Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi Tubelu Nwadama. Anyị na-agbụ alụ. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu na tempụl nke dị n'Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi nkwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. A sị na ọmaka ga-emere ụnụ n'isi ndị enyi m niile. Ana m aga ọfọ ndụ ndị niile na-abịa ebu anụ na Ugochi Tubelu na tempụl, ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Ana m agụrụ ụnụ ọfọ ndụ si na ọmaka ga-emere ụnụ, na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-agụ ọfọ for 21 days m kwuru ka a na-agụ maka ụzọ mmepe. Ana m agụkwazi ọfọ n'isi ụmụ ọdịnala Igbo ndị ji obi ha niile wee nachigata n'ọdịnala Igbo, na-agụkwa ọfọ n'isi ndị na-ahụ ha na-enecha vidiyo a ha tụsara ya ndị ọzọ si na ọmaka ga-emere ụnụ, na onye chụgbara ụnụ ga-ada. Ise azị na m kakaka ya ma ejijiji ya ma anyị na onye chụwara anyị ga-adarịrị, si ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. A sị na ọmaka ga-emere anyị. A sị na ihe ọma dị iche iche na-eme na be ndị ọzọ ga-eme na be anyị. Ise abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. Ana m akpọ ụmụ Igbo ka unu chigatakwa n'oreme ọdịnala. Na ọdịnala bụ ụzọ ndụ, na onye amara ebe mmiri si bido maọbụ ya ama ebe mmiri nọ wee kwụsị. Chigata na onwere ihe dịka ya root, onwere ihe dịka na agbụrụ gị, onwere onye ga-afụ gị n'anya ma ọ yọọ ọlụ gị ayọ kwuoro gị ọnụ na ana mmụọ dịka ya ancestors. Isiokwu m ji wee bịa n'ụbọchị taa bụ ka nkọwa ihe ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị, part 2. Nke mbụ ka clear goro the air maka ndị ụka ọbịa rigoro pịọgoro azụ rie ha front and back, ndị ga na-ajụ na-asị na onye nwụrụ anwụ anwụgo, maọbụ ndị na-eche na their ancestors enwere ike ịyọrọ ha ịyọ. Ka m were goro nkụzi ndị ụka ọbịa ndị awadịghị eri wee mara gị atụ, maka na m na-eji ihe mmadụ ma wee mara ya atụ ihe ọmara. Nọvemba na-abịa, a ga-enwekwa Feast of All Saints n'ebe ndị ụka ndị Rom nọ. Ha sịrị na mgbe a na ha na-echeta ndị niile, ndị nsọ niile nwụrụ anwụ. But is unfortunate na o nwere onye Afrịka ha pụtara n'ọnọ na eluigwe. Mba na nji chọrọ ihe iji ihe ịma wee gbara gị azụ. E wee gwa gị bido na your ancestors thousands of years from your mother side and from your father side na o nwere onye bido ndụ dị mma. Ikwelu ịma ọ na-eriri eri, ị na-akpọ ndị nna nna ndị ọzọ chefuo nna nna nke gị, ịma ọ na-eriri eri. Ndị Igbo na-atụ ilu na aghụghọ ka nkụ, that is too much. Onye a na-aghọrọ amara, ịghọtara ya. Ọgwa ahụ na nna nna nke ya mere ihe dị mma, na nna nna nke owu demonize ya ancestors. Ikwelu November 2 ha eme mmemme nke ha kpọrọ All Souls. Nke ahụ maka na ha kwenyelụ na onye ọbụla nwụrụ anwụ nọ n'ebe ha kpọrọ purgatory nwere ike ikpere ịyọtara onye nọ n'ụwa anyị. Ọkwa eziokwu, ọkwa ihe a kụziri gị. Yes. Now ebe ọ bụ na ha kụziri nke a, Ikwelu kedụzi ka ha si ka ị ga-esi ghara ịma na ya late father ya ancestors na ha nwere ike ịyọtara gị ayịyọ. Ikweta na ya ancestors nwere ike ịyọtara gị ayịyọ, mana ikweta na ancestors ndị ọcha ga-ayọtara ha ayịyọ, ịma ọ na iwu onye eriri eri. So onye na-achịkọwara gị nwanne nwoke nwanne nwaanyị, na-achịgata na ọdịnala bụ ụzọ ndụ. Ihe isiokwu n'ụbọchị taa bụ ihe mmadụ kwesịrị ịma gbasara chi onye ụwa ya
Remember what I said? Chi onye ụwa gị. Don't split it. O nwere ọ dị m mwute na ụfọdụ ndị mmadụ na-abịa na social media. Ụfọdụ n'ime ha bụ ndị batara n'ọdịnala ọfụ. Ha nwere otu ụmụnna, otu ọdịnala ha nọ na be nna ha. Kama na ihe ebe ọ dị popular na social media, mana ije na ụmụnna ya amara onye ọgwụ. Ndị ọdịnala, fat ọnwụọ tata, ndị ụka ya akwụ ya. Ana m akọwara ụnụ ihe ị kwesịrị ịma. Ụfọdụ nọ Lagos, ụfọdụ na Abuja, ụfọdụ na ebe dị iche iche na-akụzi. Otu ọdịnala be nna ya ha mara onye ọgwụ. Ọ bụrụ na otu ọdịnala, ọ dịghị ejekwu ka ọ ghọta. Mana ihe ọ ghọtara, ọ bịa kọwara ndị mmadụ. Onye ọbụla na-akọwara gị na chi onye ụwa gị dị iche ya, chi gị dị iche. At the end of the day, let me tell you what the person is trying to do. At the end of the day, the person will ask you to feed your chi and feed their onye ụwa. You got that? The primary mission there is to make you pay more money. Mana nke bụ isiokwu bụ na akọwago m na chi onye ụwa mmadụ bụ ya guardian angel is one. Don't split it. Don't do sacrifice for chi and onye ụwa separate. No. Ndị oyibo nwere guardian angel. Wee kọwalụ so na ndị ichie nọ ha maka ndị ụka gbọ the sense. Na onye ọbụla enwere ichie nwoke nwee ichie nwaanyị. Na onye ọbụla bigidoro ndụ mana nweta perfection will be allowed to reincarnate back to perfection. Now, onye anwa reincarnate wee nwee ike wee mezie wee dị etu o kwesịrị ịdị wee kwesị itolu iso na ancestorhood. Ịbanye na otu ndị ancestors, or the person will cease to reincarnate. Also, the decision making body. Also, na ọnụ na-ekwu ndị na-ekwubi ihe na-eme na mmụọ. Ịghọtara ya? Ọgwa another higher level. Asị m na chi mmadụ bụ guided angel. Hardless. Remember, ihe ndị ụka ọbịa na nkụzi nke ụka ọbịa ha kọwara na-enwe 9 choirs of angels. Na-enwe angels. Angels bụ ndị mgbaji ozi na-agaide na-edu mmadụ. Ha nwawo ndị kacha wee nọrọ ala. Enweziri ndị kasị ha na ma archangels, ma cherubim na seraphim na rest of them. Ịghọtara ya? Asị ka nwere nke amarụ atụ ka i wee ghọta ka esi wee nwee the entities of powers. Mgbe ọnwụ na na-egwu okwu na-emenshon entities of powers, etu aka esi enwe kada. Ịghọtara ya? Guardian angel wuchi onye ụwa gị wụ the closest being to you. Onye nwa bụ ya dead eyes, aja na-afụrụ ụzọ na mmụọ. Onye bụ onye ga na-agba mbọ ichekwa gị na-anatara gị oke gị na mmụọ. Ịghọtara ya? Onye bụ the work of your ancestors. Your work of your ancestors. Onye bụ onye ụwa gị ga na-anatara gị oke gị na mmụọ. Etu a ka o si wee dị. So, chi onye ụwa gị abụ ị ga-echukwu ya. Mana o nwere ihe na-akọwara ndị bịara ọfụ n'ọdịnala Igbo. O nwere ndị nwere talent abịa na a na-agba afa chi onye ụwa ha. A na-adị ka a na-azụ ya azọ. Ma ihe ji wee zawa ihe ahụ maka na ndị na-abịa ajụ m ajụ na nwụghị ebe ha ji egba afa. Onye agwa ha onye nkọrọ gwa ha n'onye a. Example, ụfọdụ si na ha ji ajụ m sị m na onwe ebe ha ji egba afa sị ha na onye nọrọ ha ụwa from father side, onye nkọrọ sị ha from the mother side. Ihe ka ọsọrọ ya bụ na a na-azụ onye dị etu azọ. Mana o nwere ihe na-akọwara ndị dị new n'ọdịnala. Ịmata afọ onye nọrọ ụwa abụrụ onye nwa the main thing ihe bụ ụzọ mee n'ọdịnala. Ọ bụrụ onye nwa the primary thing. Yes, ị ga-efili chi gị feeding ya chi maka na chi bụ ụzọ, chi ji oke, chi nwe ndụ. Ịghọtara ya? Kọwara ndị mmadụ nwere ihe dị iche na chi ukwu na chi mmadụ. Ịghọtara ya? Chi mmadụ bụ mmadụ nwere ike na chi ada akwụkwọ akpụọsị chi mo ya primary guide. Onye na-agaide na-echekwa akwụkwọ ghara ịkpọ gị. Mana chi nke ukwu a bụ nke. Ịghọtara ya? Agwa m ndị masịrị nwere ihe dị iche na Chukwudị ya na Chidi. Ịghọtago? Chidi bụ ya personal guide n'ọdị. Ma chi nke ukwu dị chukwu nke karịcha the unmovable mover. Ịghọtara ya? Wee na-akọwasị gị na chi ya nwa bụ na ihe izi ị ga-eme dịka onye mbụ batara n'ọdịnala bụ
ị ga na-akpọ na-atụ nkwụ na-akpọ elevation na-akpọ chi onye ụwa m biko gọzie m gbaghara amaghị eme m mee ka m pụta ihe mee ka ndị ude mee ka njere obodo nara obodo mee m nnukwu mmadụ. Wee sị na maka enwe mgbagwoju anya n'ebe ndị batara n'ọdịnala ọfụ bụ na a ga-akpọtụrụ chi gị using universal name gaje n'inye chi gị nri ugboro ịnọ maọbụ ise ka o wee wuo anya onye bụ chi gị. Wee ma atụ sị na ọ bụrụgoro na ị kpọrọ afa chi onye ụwa gị na mgbe ị na-achụ àjà ọ bụrụ na dibịa na-arụrụ ọrụ kwubie okwu etu a mmesikwuye na nke bụ isiokwu na onye bụ chi onye ụwa ga-abịa were oke ka mmadụ na-afa gị Ifeanyị Okeke onye ọba na Anambra steeti na-ese onye ụmụ ọgarị ọba na Anambra steeti. Onye ya akpọtụrụ uche wee sị n'ụbọchị taa bụ afọ na anyị na-akpọtụ chi onye ụwa Ifeanyị Okafọ onye ụmụ ọgarị ọba ya gbadata ka ọ bịa were oke. Ịbụ nwoke ịbụ nwaanyị, isi n'ikwu nne isi n'ikwu nna, ịbụ mmiri ịbụ arụsị, gbadata bịa were oke na onye nọrọ ụwa na-egburu ha n'ụbọchị taa ụnụ azọkwa n'azọ. Ọgbọtụchaa ya ọgbọzie ụmụ mmụọ dị iche iche ndị ya na chi ya na-erikọ ha bịa soro rie na ihe agba aja ka egwu ọma gụba omesizie emechaa rituals ndị ọ ga-eme ogbuoruchi onye anwa na ogbuchara ya anụ odiesie nya bụ ọkụkọ na ji butekwara e nwere mmanya dị iche iche ọ ga-enye chi ya nwari ya ọjị. Nke bụ eziokwu na ana mmụọ mgbe ahụ kpọrọ Ifeanyị Okafọ onye ụmụ ọgarị ọba chiwe onye wuchi onye ụwa ya ga-agbatụba were oke anyị azụ ya azụ maka na mmụọ ha ma onye bụ onye ịghọtara ya. Emesịa nke a ihe ọzọ ị ga-eme ka mmadụ ofu adịghị ejimata ọ bụrụ na nwa gị bụ Ifeanyị Okafọ onye ụmụ ọgarị ọba junior na ọ na-agụ n'ofu primary school wee mee parents invite wee kpọọ wee sị onye bụ parents Ifeanyị Okafọ onye ụmụ ọgarị ọba ya gbagota n'elu stage. Won't you go to the stage? You go because na-afa nwa gị ka akpọrọ ịghọtara ya. Etu a ka ọ dịkwa na ịkpọtụchi onye ụwa Ifeanyị Okafọ onye ụmụ ọgarị ọba ọnụsị ịkpọtụchi onye ụwa ya onye wuchi onye ụwa ya ga-abịa. Mgbe ị chụọrụchi onye ụwa onye ahụ aja nke mbụ nke ịbụọ nke ịtọ ịnọ ise enwego clear definition onye wuchi onye ụwa ya ijezie n'afọ agha a n'afọ ama asụsụ ya azụ pụta clearly. So ka ị ghara iji ihe gbasara chi onye ụwa gị akpọtara afịa then wee jụ n'ime nye chi gị ịghọtara ya. O nwere ndị batara into confusion ha bata n'ọdịnala ọfụ ha wee ji agbara ha afa onye agwa ha n'onye onye agwa ha n'onye ha dịzie confused. You don't need to be confused. Do follow this my method, it will help you a lot. It's better you use this universal name than ịkpọtụrụ onye with the wrong person. You will not get the best result. ịghọtara ya. Mana ịkpọtụrụ the right person you nwee good result. That stage of your kindergarten ihe gbasara ọdịnala ị na-edere ka ị follow this method till n'ụkwụ esiere ike n'ala ị na-akpọkụchi onye ụwa gị na-asịcha onye ụwa mma atụọrọ m gị nzu atụọrọ gị nkwụ ọkụ merụ m nke a merụ m nke a chekwawa m gbarụ m ọgwụ na mmụọ. O nwere ndị na-adị lucky enough imegide etu a chi onye ụwa ga-abịa gosi gị onwe ya ịghọtara ya. So ka ị ghara iso na ndị iwu ndị mmadụ ga-aghọrị sị gị feed echi gị feed echi onye ụwa gị double you pay double ịghọtara ya. Don't split it chi onye ụwa mmadụ that is your guardian angel. Ihe na-achịkọwa bụ ihe ị kwesịrị ịma dịka onye ọdịnala Igbo. O nwee ihe ọbụla gbagwojuru gị anya n'ọdịnala Igbo maọbụ ihe ọbụla ịghọtara n'ihe a nkụziri maọbụ ihe ọbụla nkụzigoro gboo send the alum message. My mission is to help you live better life. Anyị na-agbakwa afọ miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche aka menyere gị aka bụkwa eze ana Ugochi tubelu na Oraifite Nwadama anọ mbe nna wee na-arụ ọrụ na-azọ ndụ ndị mmadụ. Send the alum message na 0805 7837 672. Daalụ.